Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewe ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Anyị na-ekene Ahamadike otu ọjọọ awọ, anyị na-ekene Fumba ya na-eme ofu ọkụ ma ọbụla azụ na Atlantic Ocean the more 2 euro distance. I na see and more. I got a governor West Bank, more time. No one knew, No, I'm not need to join. No need. I don't put the years now, think about the rule now. By evening, before evening, I am more than I need it. Okay, what? Well. Next set, anozie. Chief Emeka Ezenwa anozie. Uchenna Akuenwbe anozie. Ebubechukwu Ezebunafọ anozie. Chief Emeka Ebuka Ngochinyere nwata anozie. Ekene Eze Ugochi Zinobi Nna Akwadolo Abo Dr. Ignatius Ezigwennia Abo Chigozie Silvanus Eze Afurukwe Abo Cyprian Eze Kwazu Ugodinobi Abo 1, 2, 3, 4 Inogodu Ewe Pokwa ndị ọzọ. Matthew Chukwunonso Eze Nwata Abo Innocent Ugonwanne Abo Maximus Nwachinemelu Abo Chukwu Asoka Divine Abo Nwachukwu Joseph Ezebube Mmojekwu Ikenna Akụnnia Mmojekwu Nwabunike Ugobuzue Mmojekwu Ise Ọgwụsịa
Nonso? Oga na. Nonso? Telefone yake kuma da. Ima this thing of VIP. When do you need to make for now? Everyone had a new card. They don't have it. I don't know why. I can see the soft landing of the chairman and secretary. All day ladies care. The great Aku. No. Bring it up. Ladies and gentlemen, that's the humble arrival of the great Idebino B. Main Akachi Charlotte, village community. Say it here, standard. Because of the idea. The chairman and the secretary, John Bad Group of Company Limited. The great Ikwele, I salute you. It's a good man. Sinebende madunni, sinebende madu ke hane bika ke hana no biko engineer ne se driver no biko sime ke shop biko neme mame yozubo biko na fo pa na ko kulo belo ga ma ka bi belo ju ko se the Messi apostle won't come on. I hear the middle Ghana because in the vendor, the Tebet assembly. I can have a home on the Mumbai Habata. My brother who got come home is a woman. Home on them, home on them. Because in the vendor, Madonna, because no. Mobeloga, the VIP can no longer hold the beacon. Obeloga, I can also go to the child more Yabinia. The Benundum Madonino, and a family meeting never got a village meeting. See the Bendum Modern in any daddy. Kemayana Hota Otopia VIP. Billy Channel will be MC. Never could get very much in that. See the Bendum Modern Nikaya, Billy Channel, Modern Wake, if you engineer is fan because he make a shot of Pani Kubego. Yes, now people are never going to go to in a good money.
imele nwanyị na marriage ọ dị happy. Nke mgbe ịchọ ka nwunye gị dị happy na-enye nwunye gị ego n'ihe ego. Nke bụ ọ bụrụ na ịchọ ka nwunye gị dị happy ọfụma na-ekwuo ya ego. Nke etu ọ bụrụ na ịchọ ka obi nwunye gị bụrụ polina bụ ihe ị ga-ebi. O nwere problem nwaanyị nwere na family na-abụla ego. O nwere ihe ọzọ ị chọrọ ịnụ. Ọ bụrụ na nwunye gị na-akpọ gị afa gị ma ọ bụ were ofe afa nwa gị na-akpọ gị my brother jee chụba ego na inwere ego. Enwere ihe nwunye gị ma ọ ga-akpọ gị ọkpọkere gị chi iji gosi na ị gbadoro onwe gị anya na ọka nwoke ọbụla ji ego eme biznes na-eme ọfụma ọ na-abata ahịa lins. Nwoke ọbụla na-eme ọfụma na-abata ahịa lins. Ọ nwokere ejide ego na-abata ahịa n'oge. Ekwuru na nwoke ọbụla nwere moto na-agba n'ilo ndị mmadụ na-ata atụ m mgbe ka nkọwara ya ndị mmadụ ka ọ dị. Ekwuru m na nwoke ọbụla nwere moto na-agba n'ilo ndị mmadụ ga na-asị gịnị ka MC Okogo na-ekwu mgbe gị fentị ọfụma ka nkọwara gị ọfụma. Ọ bụrụ na di gị nọ gị na di gị enwere moto gị na ya na-agba mbọ di gị na-agba mbọ a na-ayọ Chineke gọzie di gị Chineke megide di gị ebele Chineke meri ya ebele di gị wee megide go moto Daddy God bless you di gị wee megide go moto biko ụmụ nwaanyị ka njụ ụnụ kedu ebe di gị ga-agba moto a ọrụ n'ilo ya gosiri na nwoke ọbụla nwere moto na-agba n'ilo ada na moto n'ime ụlọ na ọ dịgo ka ọ ga-adị. Igwe nkechapụ onye ọbụla yi white and white bụ ahịrị ya ogo na ogbenye aja ikwenu white na abụrụ ọtọ mbọta ọ na-agwa nne ya ma ọ bụ nne ya. Abada ọ bụla iyi n'obodo a ọ ga ya bụ na ya bụ 40,000 na god Akuenwbe ka iyi na ha na n'akụkụ gị obodo onye yi abada metụ ya aka sị ya nwanne m ọkwa Akuenwbe ka iyi. Ọ dịgo ka ọ ga-adị. Jee chụba ego dịka na-eme gị ihe ọjọọ na ị na-eme na nwunye gị enwere forgiving heart na ọ na-abịa ime nwunye gị ihe na ihe ọya from 96 months ọ dị forgive gị my brother ijiri ego jee chụba ego ịkpata ego enwere ihe ọ bụla ị na-eme nwaanyị n'ọma forgive gị. Na elu mmụọ bụ MC Okogo ka nwunye m mujem na họtel with nwaanyị ọzọ nwunye m na-etreti na ọ ga-edivọsụ m na ọbịa nụzi enwere m ọpshọ na nwoke gbadoro adịra ihe ọ na-eme na ihe m na-eme n'aka si m obere ike mspenjara nwunye m ezigbote ego na birthday party kwecha nwunye m obere gọfere were 1 million naira merie birthday gift kịta ọ na-abụzi nwunye m nọgide ọsị m bebi kedu mbọta ọzọ ị ga-echiti on me bebi na okpugbo nchichidebe na nchitikwa ọzọ na ọ na-ala gị ka m na-esi echit ega maka ịbụrụ nwaanyị ije aka mmadụ eji gị lasị ya were fonu dị gị sọọlụ dị gị advaịsị ka m na-enyezi olu nwaanyị na-eme oge ọbụla di gị na-alala ụla ị na-eje na fonu ihe enwere ihe ọbụla ị na-achọ na fonu na-abụrụ na WhatsApp meseji n'inbox ya ka ị na-eje ka efu meseji oge ọbụla nwoke pụ na alatebe fonu ihe i were fonu ya na-achọ WhatsApp meseji ihe ịfụrụ gị ọbụ nwaanyị na-eme otu a ịfụrụ ihe ahụ ị na-achọ meseji ahụ ị na-achọ cheta na Baịbụl si na onye chọọ na ọ ga-achọta.
na-agbala aka na-azọ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkokwu ekwukanụ kweke ikpu Chebenu onye mara okporo afọdịbe na-elisi anụ amazi niile oke mana oke deli ego nye na-echebenu akwanye mụziri The chairman of the ruling party. Of this ancestral kingdom, I now ask the Onyeocha Ozor to now place red cap on the 13 chiefs who have qualified to get the title of red cap of
Oraukwu ancient kingdom, of Enoha version of Otta, the head village of Oraukwu kingdom, made up of Umu Ezeogiga and Umu Ngheri. I call on Chief Emeka, the head of Equality title next to the president, and Chief Emeka is known. Everybody knows him. He's a Papa Knight, and he's called Chukwueluze, and he's one of our teachers. I know. I play football under him. So now he has to take off the mantle of this order from me and direct what should be done. And without wasting time, these chiefs should now be dictated the do's and don'ts of this title taking in this great kingdom. Of which, if they default in any of the orders given to them, the title will be withdrawn from them. And all these things they spend for will just go for nothing. Ndị so ka mmadụ nwa Abraham ejidike ndị ayọma so without Catholic and Protestant in this kingdom, and one of the youngest in the family, the younger brother of the former PG. Because for the benefit of what the chairman of the ruling party of the federal government of Nigeria has said, I don't have any other than to take instruction from him. Now, I talk much after and what I can be now. So if I talk now, you guys show up behind and line, it's the way they go to good. At least then you got Akuenwbe in the list. And as all the people I actually cardiac obstruction. And that was that. Oya get agro but Chief James says the man ever nor ever. Akuenwbe ga-agụrụ fanya bụ nsọ. Akuenwbe nwee problem ahịa direct ya nsọ ọ ga-agụrụ fa bụ na onye jikwara ọzọ ọzara omezukwa ori ozukwa ori anyị anarị ọzọ ya. Agwaghị anyị mmadụ eme a ga-esi ọjọọ taa oche ebe ka anyị na-edebe anyị na-ewetaga ababa ọ ga-aka mma etu esi weta aba ka a ga-esi kpọba ezi otu ababa n'oche wetakwa aba wetakwa aba ha atọ ego anyị kere uru anyị na-enye ụlọ mma isi ọjọọ ndị nzere nlekọta mmadụ na-akpọ ha ezi ọjọọ n'ihi otu onye si ebe nri n'obodo ndị nzere ozi na ha na-esoro ha bụchi n'okwu ha maka isi ọjọọ bụkwa osisi ọjọọ ile eze ọ mere ndị n'ala Igbo eji eme ka ndị Igbo bụ isi ọjọọ n'ala Igbo eji eme ka ndị Igbo dị mma n'ezi ihe dị njọ. Ọtụtụ ndị mmadụ maka ihe dị njọ ma na-eme mana ha gwara mba onye mmehie imezi onye ndị Igbo asị agbaghị na mmadụ ọdị ime anapụghị ọzọ a na-anapụta mmadụ ọzọ maka ndị Igbo na-anya na onye na-eme ihe a atụbụghị usoro ha bụrụ onye ọsịa bọndị
Mmiri Malugo. Mmiri Malugo eisi. Eisi. Ya na asabu na eisi. Asabu ni ya muluzi. Ayatu fiatu. Eisi Mmiri Malugo. Mmiri Malugo.
Ozor Akuenwbe. Ongu dị na Chukwu. Yes. Wi-Fi, you can net. Shift to camera. Shift to zoom. Madam Chief, do you know I go to phone now.
our own promise to you people. When I advise me, I don't know if me or wherever. And there's a man of whatever name of me. Never call it, I don't know. Never call him the Namoche. Almost all I did Namoche. Your Excellency, I know either governor or minister. I know Mmiri Malugo, Ozor Yaro, Cab one now. Table I bought on. And don't know not ever. Oh, big you got an Abayan and this circuit model. Or change the Siago. You don't have figure. Can't get a call at Arabia. My bob okay, is she a less? Okay, Ezoba. Ndika mother. Oh, all those of that name is Jirica. More Babo, more Baji, more all that may go. 2 cartons of wine, more Kaito. I tell about somebody on an offload. I can open the level. No one on a put can I answer? Also, first, whoever that's it. So, I check out, I have all call Marlo. I suppose the income, Nabe. Akuenwbe, can you not go Ozor Chitata? I can manage you. I did it. So that I question on your way. So I can mundi chilos or that. Where's an fatty cylinder? So you Iwuchukwu eze nwa eyiso ntata ebuzi Mmiri Malugo saluga Mmiri Malugo eyiso kwa ihe mere taa ka o si bido ka o si ruo na ọ bụrụ na mgbago na nwere ihe na-eme ebe ọ dụrụ eto ya mana m akwado ihe ọrụ ka o mee kedu ndị chiri ọzọ tata diọkpala m ya eze nọ n'obi Akuchukwu na obere nwa m Ebubechukwu anyị nchechiri ya nyere ndị ọyị nwoke ndị ọzọ ma na-akpọba ya bụ ofu ebe a kedu ihe mere ọzọ ji gụba gị o nwere ife ọzọ ọ gịnị ka ọ ya ejidogo m nwere onye amaghị ihe dị mma ọ ife nna m mere nna m merie nna m mee ya
wee mekwuo ya nwa m emekwuo na ya na ọ dị mkpa so na nwa chetara ọzọ ekene ya adịrị ya nna gị ochiri ọzọ na ntịrị ọzọ nna emedozi nwa eyisi anyị na-aza ọzọ ka ọ bụ eyisi bụ afọ otutu Mmiri Malugo afọ ọzọ ọnya ga-eji wee kpụ ya Mmiri Malugo eyisi eke ndị na-ekene maka ụbọchị taa ekenekwa mmadụ ncha karịchasị Ogbunigwe ị na-anya ka pụta bụ ịfụ na ọ chara ilu ya ọ chara ilu so na ana m ekene onye ọbụla ekene na-agakarịchasị Ogbuefi Amadike eze ndị Igbo mepụrụ onye ọ na-afịa ọzọ Igbo ndụ onye mere ka taa dị pọsịbụl ana m egbu ya ekene n'ụkpa ọ ga-abalị ya ọ bịabaga aba n'ogologo ndụ na-arụ ike ka anyị na-ekpezi ihe n'ekpere so n'ọbịa ndị frens gị bịa taata ka efe ya agwa ha ha mere ọfụma achị na ọgụ eji eje ije ka ọgụrụ ya chi eje ị na-anya efu ka ọ na-aratụ taa ọ bụrụ obere ihe ọha aba kpọọ ekunie ọ bụ ọbụ na ị na-eji ekpọ ya efu so na ị na-anya ife mere ebe a taa ma na mgbe ụfọdụ akwụkwọ anyị anyị na-apụ so n'ọbịa so na ana m ekene ha na-achụkwa Chineke nye ihe ije amala ọbịbịa nyekwuo ha nke ọma ọ ga-adịrị gị mgbe eyisi anyị nwere dịka onye na-eme ọfụma ezigbo mmadụ ọ ga na-eru ugbo ogbe aka ọ ga na-enye ego ọ na-enwe aṅụrị ezigbo enyi m nwoke ọfụma ọmara m ọfụma onye m ego Mmiri Malugo Mmiri Malugo ọ sago ugo arụ ọ dịgo ozu mgba anyị na-alụbatazi akamara afọ anyị mara afọ nwa Chief Emeka Okoyeagwari Akuadanigwe kedu ka obi dị gị taa dị ịbanye n'ọkwa ọzọ maka ogwugwu ife egwu ke ndị na-ekene ana m ekele Chineke nna bi n'eluigwe o si mee ụbọchị tata chawapụ ifedo so onye ọka a na-ekele kachasị onye nke ọzọ bụrụkwa High Chief Amadike onye mekwara ụbọchị tata ka ọ bụrụ ihe ekwu ka a na-eme so ana m ekele Chineke ekelekwa nne mgbe mbụ idenye okpukpere tata ikpurugo okpukpere ka obi dị gị onye ga nyesi ugogbuzuo ọchake otego ọchake gburu mana ọ ka ọpụtazi so na ndị nze gbozie mitin so je ekebekwu oji na ọkọ isoro na Chineke ndị niile mmemme a n'ụbọchị nke taa okwu ha ji wee bịa nke ha eji na aka mma okporo ụzọ wee ruru isi n'afa Kraịst onye nwe anyị mgbe udo dịrị unu daalụ biko ka gwa ya afa agwa m bụ Emmanuel Okeke abịago n'ugbo tata a na-echi ọzọ Akuenwbe ka ife na-agwa ya abịa m nke ọgwụ aka m erute ọgwụ aka m mgbe buru gboo wee lụọ tata wee jee ọzọ Akuenwbe mgbe rapụ ihe na-eme wee beba ọdụgwu nwoke nweze mmanụ ọtata wee kwekwu n'isi o wee chaa ya so agwameze mmanụ na okpu ya dị n'isi ana anọgide m tata okpu ya odoghị n'isi tata ochi ọzọ ka ife na-agwazi ya otu ochi ọzọ chie ụmụ ya na-abụ ọzọ ezigbo ihe ka ọ bụ ọzọ ya weta ihe aga m n'iru onye ugbo ogogo ndụ na arụ isi ike ihe akụkụ ihe enwe so na ọzọ na-echi na ego na-eji echi ọzọ anwa ya bata mmajipụ mmaji good evening sir. Biko ka anyị mara afa gị. Afa m bụ Chibụzọ brọda Chibụzọ mezuru ike. Ka onye mee iju ebe bịa tata ọ nwanne m nwoke na-enye ọzọ gburugburu Akuenwbe nke izizi na Ọkpụọta. Tata egbunyere egbu mmiri ọ na-azasị ọzọ Akuenwbe ka ife na-agwa ya ịma na ọzọ bụ ịsa ile ọzọ bụ iji ọzọ ịma na
ịbalugo na ịbanyego na nze ị na-ekwu eziokwu na-akwụba aka gị ọtọ. Chief Akuenwbe Ozor obi dị m sọ aṅụrị etu ịhụ ọmụ Chief Akuenwbe ikpeazụ by God grace omume zuru ike a sị na nkene isi Chineke ụwa anọ ekene mụ Chief Ọhamadike ụgbọwụla azụ na mmiri nke mbụ nara Asian Kingdom ọgwụkwụ niile onye gbara ahịa ọya ọnụ onye mere ndị nna bụrụ ọga ma mgbasa abụghị nke ịtọ isetụrụ mbọsị tụrụ mkpụrụ n'ọnụ nke ikpeazụ onye kwụrụ ọkwa dadazi ada ahụ ize Ọhamadike ụfọdụ Ọhamadike mana ayọ nnu mana with God ọ dịza possible Chineke mezi asị m ụwa ọzọ mma abịa ụwa si wepụta m onye dịka Ọhamadike ogbu efe ọkụ gbara azụ na mmiri ofu mba je na-eme ọfụrụ mmụọ nọ n'elu na ọ na-anọ n'etiti asọra gị ọrụ kọnsan ịchọ mmụọ emere gị mma mana ịtụ asị emebiere gị ekpere mana ego esi wee nọrọta kpọrọ ụmụ apọstọl esi agụ na anyị enweghị anyị chọsi egwu ya ka o nyere anyị si na ọ ya dịrị ya mma na eke dịrị ya mma na oyi dịrị ya mma na abụ dịrị ya mma na nkwọ na ngụ o ji eko ahịa dị nata adọ na-esikwa na ngụ ahịa dị ya were anaziela anyị mmiri ka ọrụ ukwu si dị kịta na ihe anọ na ya bụ nwa ka ibi onye akpara ya pụta n'ụzọ ka akpa onye ọzọ Ọhamadike eze ndị Igbo kwụ n'ọkụ and ije na kọrent ya tapụ ya ifu ụzọ esi eje China ije tapụ na Niniva ihe ifuru igwe etu aka otu obi dị nsọ aṅụrịta ezinụlọ mbụ sọ aṅụrị na m mesiara ọcha m n'isi ọ bịakwa tata si chịta ọkụkọ ndị nze niile bịa si nyewe ha ihe mgbe Ọhamadike gota ma ji si nyebe ha oyi ọ bụrụ ihe aṅụrị azụ m onye ọdụghị mma ya fụfụ high tension nwa ya makụwa ya iyi ya na high tension enene na ọ bụrụ ka o si ede so na asị na ọ ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma dịkwazi ezinụlọ m mma na etu m si kwado tata na Chineke gozibe m na emesiara nwa ogbenye dịka m wee bụrụzi Akuenwbe a sị na site tata doba na mfọ na ndị Disemba ụmụnne m niile ya nọ n'ọkụ ekwunyere eke kwuo n'oyibo n'afọ na ụmụnne m niile ma nwanne m nwaanyị niile atara afọ feme n'ihe ezo ofu onye jide oke nna m tii na akpa mana nke a bụ mbido ọkwọrọ m edi mana nsogbu adịrọ na etu ezi mee etu a na ọ dị m obi mma mana ọ ya eme ihe ọma do n'ezinụlọ anyị doro gaba na anyị ọrụ ugwu n'afọ Achukwu n'afọ ọdịnala ọmụwa Mesi Apọstụl TV onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu yes tata n'ezinụlọ ndị be Umu Ezeogiga na Otta Oraukwu ụmụ Ngheri ichi ọzọ 13 ka echi mmadụ karịrị akarị anyị agụ onye ghara ibie Ezenwa Emeka Honorable Iwuchukwu so na ya Mayor Onyeocha Marcalatty akarịrị akarị tata bụ nnukwu ụbọchị n'ezinụlọ ka onye chie ibie chikwasara Ozor bụ ezigbo ihe ka ọ bụ ọnọ ihe eji enwe aṅụrị ihe eji eme ọkịka it's an investment to be equipped esi na ọ ga-adị ezinụlọ mma a sị na nwa chetara Ozor mere ezigbo ihe dịka ha chetara Ozor Chineke ga-echeta ndị nna nna anyị ga-echeta ụlọ afọ ka o si gbachaa taa ihe bido na mbido ya wee ruo na ngwụcha ọrụ ha ọkpa ihe na-emegara anyị kenyere Ọhamadike si wee multi-logistic high chief nna ọkụ gbagburu azụ Atlantic Ocean ofu mba ji ụwa niile na-eme ọfụ o ji moto eme ọgụ melụ mọgụ o ji rice eme ọgụ na Krismas ọbụla o kekọtara rice ndị Enugu steeti ndị Abakaliki ndị Ebonyi ndị Abịa esi were bịa ebe a bụrụ rice more than 50,000 to 100,000 people oke rice na Krismas ọ ga-adịrị ya mma o ji ụlọ eme ọgụ o ji ala ati eji ọrụ ezinụlọ anyị kenere maka anyị ma na no smoke without fire yes ihe na-echi ụzọ tata ọmụ ka ha and anyị ma mbọ ịgba anyị ma ọrụ ego ego itinyere ka tata wee bịa n'ịdị mma anyị na-asị na ọ ga-adịrị gị mma onye nsọ onye njere ọgụ anyị kerezi ndị niile bịara ebe a taa ọ ga-adịrị mma anyị na-enwetazi ọrụ ndị ọzọ idebe onye ọra ga-ala n'ute nwa chetara Ozor chitere ezigbo ihe ọ bụrụ ichibe ha ọzọ ị na-eneme vidio
chebe echichi ọzọ chebe ego ka ichi ọzọ ma ọ bụ ichi ọzọ maka na ọ bụ na ichi ọzọ ndị mbụ na ndị gozie gị ndị ichi ọzọ gozie gị ndị enjels ọlụkwu gozie gị ndị ọlụkwu bụ nnukwu obodo mara mma obodo na-enye obi aṅụrị obodo ọ ya bụ ndị uwe ọzọ mma maka ndị kọtọ ọlụkwu nwebe ego ozugbo eje n'izugbo ọlụkwu obodo ọ bụ ọgọ na ọlụkwu ka nji eko ọnọdụ na ọlụkwu n'ọfọ dịka ọ ga-adịrị ya mma goo moto Corolla ọ ga-adịrị ya mma by Easter anyị na-eje ebe ife na-eme anyị na-eje ebe ife na-eme ọ bụ na ịbịa mmemme ọrụ ife ofesi akpọsị fizibizi a na-agba anyị taa si gịnị mere na ya bịara adazi nsị mee ka anyị mara n'ụtụtụ ụtụtụ ma aka ebe anyị na-eje ebe ife na-eme dị mvọvụ si ire lojistik ka ị na-atụ ibu ya tụkasị ire ị na-agba ibu ya bụkasị ire ihe ekere isi ekekasị ire ọ ma dịka igbo niile onye m na-ahụ ọmarịcha nwoke dị ka nwoke afọ dị igba